ọ bụ gịnị mbụ ihe a na-afịọ na Finland ndị be anyị? Hey, Chineke, hey, Chukwu biko kenedododo biko kesaa enyi ka ndị ga-eji enweta ihe enweta olutu dibịa olutu akpa afịa biko ndị be anyị kesaa enyi ya unu kesaa enyi ọ ya dịkwa mma chai o Chukwu biko zaka na ụmụ ogbenye ekpele unu ga-emenwu ya ọ dị simple as ABC eji m wee chat ya ụnyaa chatkwa m kpọpụta onye pụta ode afịa ana ka m chatịrị ụnyaa taa bụ Sofia biko kedu ndị be anyị bi na Finland bịagodin a sị na inwetie enye gị ị ga-abịa gụọ akwụkwọ n'efu mana ị ga-akwụsị ụgwọ flight gị ga-akwụ accommodation ọ bụ ihe ekwuru ma enye gị ọ dị nya njụ onye enwe qualification ọ sị na enwere mana inwe qualification gị tinyekwe gụ mention ọnya na inwelie ke ihe ọzọ njukwala ya nsi onwe age o si mba na onwere age from 18 wee gbagobezi ịbụ adult onwere limit adult ya nwere limit no 18 bụ adult nya bụ nwa gị dị 18 ịchọkwa imelie amara ụdị ndị fa na-eselect ịghọtago a sị na akpọọ gị ọ bụ free if you are selected ọ bụ ihe o dere so nsị a mụ na my brother ọ ga-abịa ọ sị m advise you to apply your own first ọ bịa delmie o welele nke eji apply ọlụ a tụọlụ m si m start applying now so ndị be anyị mma enye unu link ahụ ihe mma ajụ unu chọkwalịa unu chọlịa ke ndị chọ anya blink unu chọkwa anya blink unu pụta unu na-ekese na-ama akịla anyị akala ịfụnanya hey ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike kọwedịrị ndị Igbo na mma ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha ka anyị lụsi bọọlụ ike kọwedịrị ndị Igbo na mma ka anyị lụsi bọọlụ ike kọwedịrị ndị Igbo na mma anyị nwe mmeri anyị nwe mmeri anyị nwe mmeri chi anyị emeriela anyị emeriela obi n'igwe emeriela anyị emeriela obi n'ala emeriela hell anyị emeriela obi n'igwe emeriela anyị emeriela obi n'ala emeriela Igbo klasị lụsi bọọlụ ike Igbo klasị lụsi bọọlụ ike kọwedịrị ndị Igbo na mma ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nwere onwe ha ka ịmakwa na mmadụ nọ na economic crisis onwere onwe ka ị nweta onwe gị ka ndị Igbo were nweta ụbụrụ ha ka anyị lụsi bọọlụ ike ka ori wee na-ama ama na-anaba anyị agụụ na ọya onye nlu onye chetakwa nwanne chetakwa na Igbo class word onye nafelu ije a ya chetakwa Igbo class word bịakwa nye anyị testimony biko na ụmụnne tinyelu na anyị aka na share button tinyelu na anyị ga-abịakwa mee tutorial anyị onwe ndị na-asị na fanidili enyemaka aka na-achọkwa onwe onye kwe m nkwa mana ana m achat ya ọka respondro mana ị ga-emenwu ya ihe a dị simple as ABCD click here the link go inside bido debe edemede mara mma ụmụnne hey izuka mma na ụmụnne ji ewo izuka mma na ụmụnne ji hey ụmụnne ndị Igbo ihe anyị pụta anyị ga na-ewepụtakwa ihe dị ona mgbe niile ya bụ unu na-abịa taa bịanụ mmadụ shianụ vidio anyị gosi na anyị aka ịfụnanya unu nyekwa anyị staa anyị ga-ewepụ ya ụmụnne
ụmụnne ya gazie ise ka anyị lụsibe ọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo enweta ego kwa onwe ha o biko ihe unu ga-akabakwa arụ na-emebu anyị na-epromote Igbo language and culture biko unu jisi ike na-asụ ndị Igbo ibu unu Igbo ma ụmụ unu ka asụsụ anyị na omenala anyị ghara ikpochapụ biko unu dododo anụmaya unu biko onye mụọ nwa bụọ nụ nwa ga-afọ Igbo sụbalia Igbo biko unu ndị Finland a unu na-ejebefa fa na-asụ asụsụ fafafuli ya n'anya English bụ second language fa unu aghọtago mana ọtụtụ ihe a na-eme ebe ahụ bụ Finnish afa language fa bụ Finnish ya bụ ụmụnne mma arapụ unu hei ụmụnne m ihe nke a gbakacha m arụ ihe nke atọ m ụtọ pụrụ iche na m na-eje na-achatị na-achọ ụmụ ihe ị ga-emechiche afọ eju gị nya ụmụ ihe ị ga-eme ịdị hapụ ime ị na-eme ị na-enwe aṅụrị na ị na-eme imechie ya idu obi aṅụrị n'ime onwe gị ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo wede enweta onwe ha o ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo enweta ego kwa onwe ha o ka anyị lụsibe ọlụ ike ka o wedịrị ndị Igbo na mma o ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo enwere ego kwa onwe ha o ka anyị lụsibe Igbo klaasị lụsibe ọlụ ike ndị Igbo enweta ego kwa onwe ha o ka anyị lụsibe ọlụ ike ndị Igbo enweta ego kwa ụbụrụ ha o hei ndị be anyị nya gazie amara m ka m si ga-eme ma arụ na-agbakacha m afụ m bụ m ihe a si na ọ dị nnọọ fri Chineke ọka ihe nwasị dị chai Chineke obi n'igwe nakwala ekene nwee mmeri n'ihe anyị na-ete hei biko nwekene mmeri n'ala otito ijukwala eluigwe ju ụwa ọ dịghị onye dịka gị yo ijulu eluigwe ju ụwa onweghị onye dịka gị yo ijukwelu eluigwe ju ụwa onweghị onye dịka gị yo ijukwelu eluigwe ju ụwa onweghị onye dịka gị yo ijukwelu eluigwe ju ụwa onweghị onye dịka gị yo ijukwelu eluigwe ju ụwa ọ dịghị onye dịka gị yo biko zaa anyị ekpere nya gazie ụmụnne biko ịpụkwana ma ọ bụrụ na ishiara ya ịpụkwana jos iweluche ozi ọma ịtụsa anya ka in short ihe nchọka unu debe bụ na inwere mmasị I'm interested in Finland ya bụ achọrọ m ka mmalụ ndị ga-edekene achọrọ m ka m fụka na ndị dị interested maka ama m unu dịkwa interested ọ bụrụ na unu deenye eziokwu ka m na-agwa unu deenye chai ihe nke a ụtọ pụrụ iche Chineke God onye a ka mmadụ na-enyopụtara unu ihe zoro ezo ọkwa ifulu ọlụ na United Kingdom ejikwa mie olu 26 especially ndị bịa na United Kingdom na-achọ ọlụ ndị nọ na United Kingdom na-achọ ọlụ ndị bịagolo abịa ọ ga-aka favor onwe ndị enye sponsorship elute enyerefe ọlụ nke a ga-efevu unu nke m ma etinyekwa ọ bụrụ nke mma achọta ọlụ ụlọ ọlụ kara aka afọ ụlọ ọlụ nwere agba nwere afa nya nnukwu kọmpani telefonu pa ma webụsaịtị pa ma ihe ha specialize isi na ị na-achọ ọlụ ifuru ọlụ ga-ejukwa gị afọ nye gị ọ dị yakata ọ ya adị gịnị yakata ọ dị yakata ị ga-eti mkpu ihe azi ama ebe ị ga-esi ịghara ama ebe ị ga-ebido ị ya na-agụzili Chukwu egwu na-asị amaghị m ebe m ga-ebido amaghị m ebe m ga-akwụsị amaghị m ebe m ga-ebido wee jaba Chineke mma ọ bụ sọ mụ ka ị hụrụ n'anya ọ bụ sọ mụ ka ị na-eneta o kwere nkwa mee nkwa ụzụ na-akpụ nwa amaghị m ebe m ga-ebido ngwa ka m rapụgodi unu ọtụtụ okwu abara unu n'ụka mgbede ka unu wee nwee ike jee mebezie oke emesịa na ụmụnne